no. Tano pali tabesia kwa. Umasi maradiro ya. Akwabano na hospital. Omwanya gere bakao. Umuka besipe. Alado wo momo. Momo na gwagwo. Meru na mebere. Batara yo senye makika buga ibo muwanyi. Ika buga ya ina chondu jasisi. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi si n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo na-egosi ọtụtụ ụmụ nwaanyị na-ahụ ebe a bụ ndị mbịambịa ndị bịara abịa na ya bụ obodo. Dịka ha siri kwuo, ha sị na ha na ndị di ha zụrụ ala ma rụọ ụlọ biri na ya bụ obodo Ọba, mana nsogbu ha na-agabiga n'aka ndị obodo Ọba karịsịa ụmụ ikorobịa ha bụ na mgbe ọbụla ịhụ ofu otu ejere bịa sị gị ma kedu ndị zụrụ ala n'aka ha, na ọ bụghịkwa ndị ahụ ịzụrụ ya bụ ala n'aka ha nwe ala, na ọha nwa bụ ndị a bịakwutere gị ugbu a nwe ala, na ị ga-azụgharị ya bụ ala. Akọwa ya ọ bụrụ akụkọ, o nwere ike akọcha ya n'ikpeazụ ịgụrụkwa ego nye ndị otu nke ahụ bịara, ha gụrụ ego lawa. Anọgidekwa ọ gafee ihe dịka ọnwa ole na ole makwa n'afọ ole na ole, otu ọzọ ejerekwa bịa sị na ọha nwanwe ala na ị ga-azụgharị ya bụ ala, na ndị nke ọzọ bịa bụrụ na-aga ego ana na mbụ na ọ bụghị ha nwe ala, na ọha bụ ndị nke a bịara ugbu a bụ ihe nwe ala. Ha bụ ụmụ nwaanyị na-akọwa na ihe a ka ha na-agabiga n'obodo Ọba kamgbe afọ ole na ole gara aga, wee ruo mgbe ha nọgidere wee jikọọ onwe ha ọnụ were otu olu wee sị na ha anaghị azụgharịzi ala ọbụla, na nke a akarịala. Ma ụmụ nwaanyị ndị a anyị ga-ahụ n'ihe onyonyo anyị ga-ekiri ugbu a, akwa ha na-ebe wee na-ebesara gọọmenti, na-ebesakwara ndị eze na ndị niile ọnụ na-eru n'okwu na ya bụ obodo, bụ ka agbatara ha ọsọ enyemaka na ha amaghị ebe ndị obodo Ọba kpụrụ ndị di ha wee gawa, na ndị di ha ọ dị ndụ ma ha nwụrụ anwụ na ha amaghị ugbu a, ha wee na-ebe ya bụ akwa arịrị. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobeso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee gaa n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Saludo because ya no. Tano pali tabesia kwa. Umasi maradiro ya. Akwabano na hospital. Omwanya gere bakao. Omwanya gere baka. Omwanya gere baka. Because come and rescue me. Amaka bebe muna. Aradro kuya. Hospital kono hospital. Yere maka bikonu. Yere maka bikonu. Yere maka o. Yere maka o. Yere maka. Ewo, Igwe Ọba biko batara ya ọsọ enyemaka o. Batara ya ọsọ enyemaka, mmiri erikwa anyị n'Ọba o. Ebe anyị na-egoro nsogbu batara anyị ọsọ enyemaka, soro udo bịa o. Mmiri eriela anyị n'Ọba. Na ụmụ nwaanyị niile na ebe a na-esi na-ebe anya fụrụ isi nya. Ebe m niile ha kụkasịrị dọọ anyị niile, kụkasịa gate, kụkasịa ebe m niile ma kichin m. Ha si ebe a wee rie nri fe na fensi ebe ha na-achọ di m mebisia glasis anyị niile, ma nne di m ha sota atụtụ nwaanyị mmadụ okwute, nwaanyị dara n'ala na-ebe na-eti o. Chineke bịa o, nyere anyị aka na mkpọrọ, nyere anyị aka n'Ọba, ike agwụ na anyị bụ ụmụ nwaanyị. Jehova biko na onye ọla ebube gbatara anyị ọsọ enyemaka. Igwe Ọkpakọwan bịa o, gbatara anyị ọsọ enyemaka, ike agwụga anyị bụ ụmụ nwaanyị. Ike agwụga ya ị na-achọ ndụ justice yesterday. Jehova biko no mee ha ka ha metụ ha aka n'obi ka ha reliziere anyị di anyị ebe ọ bụ na ha nọ na. Jehova mere anyị amara, mere anyị amara. Igwe Ọba biko no merụrụ m ebere otu mpụta nchịkọ nye ka ọ gawa ahịa ahụ ndị abịa bụrụ di m bụọ site onye a n'ozi na ụdị ya bụ ndị ada agazi aga ama m ka dị ndụ ọnwụrụ abụọ ụmụmụ ka besipe aladịwo ọmụmụ na-agwọ ọgwụ. Merụrụ m ebere abeka mebido ụwa m, abeka mebido enwere m nwanne n'ime nwere nwanne. Merụrụ m ebere biko nọ Igwe Ọba biko nọ.
start from. Please, people should come to my rescue. I don't know where to start from. I'm too young to experience all these things. Please, people should come and help me. I have kids that I'm taking care of. Please, people should look into this matter. Some of these men have health issues. Please, we need your help. Just look at me, I'm so young to experience this thing now. Please, I don't need this stress. My husband bought his land genuinely. I don't know why they are stressing us like this. Is it a crime for us to buy land again? Some people bought land in our own village. We are not threatening them. We are not disturbing them. Why are they disturbing us like this? We didn't force them to sell their land. So what is the problem? What is really the problem? What is happening to this country? Please, people should look into our matter, please. Igwe Oba the second, because I the solidarity movement when I young people, yeah, ụmụ nwanyị ndị kpọkọsịrị di ha yesterday. We just woke up and see this. By 4 a.m., 5 a.m. to 6 o'clock, they surrounded everywhere at Nkoro, and would I call it that they have taken our husband to unknown destination. Up till now, I have been dim. I'm not a born. Mother, you go down and go on so you go there more than 4 times. You are still paying since 2020. I packed into this land. I don't wear rest at this year, 2025. How are we going to cope? Because I know you go over the second because Governor Charles Soludo because what I said the marker, I'm not I working the guy game. Because the man will be over there. I don't know about the John I don't know about the we have tried a lot. Our youth are frustrating our husbands. When will this come to an end? Please come to our rescue. I hear them express in even for all you go too much. All be too much. No man of the Combatara send the marker. Because I do my every day I know in fear. We cannot sleep with 2 eyes closed. What the hell is this? Come to our rescue, because come to our rescue, please. This is our solidarity movement this morning, since yesterday. Our husband, we cannot connect them. We don't know whether they are alive or whether they have died. Please, because we want our land genuinely. How can you live in your place for 5 years, 10 years, and you are still paying for it? It's not possible. Biko ụmụ nwanyị ndị a niile bụ ndị ejikọsi difa abịara kpụrụ difa n'ụtụtụ ụnyaahụ dịka fasi wee kwue ha wee na-eti mkpu anyị na-eti kịta bụ for justice. Let every injustice ọbụla na-aga na mkporo ka igwe na-ebanye ya anya ka well-meaningful people of Oba ka ha gbabata ọsọ enyemaka n'ihe na-eme na mkporo ka afụ na-enwere sanity na udo n'ime ana mkporo ka Chineke mezie okwu a. Saludo because you know, hospital.
m aka bebe di m na arụ adịrọkwu ya ọsịsị ka ọ nọ hospital nyere m aka biko nu nyere m aka biko nu nyere m aka o nyere m aka o nyere m aka. Ehe, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ndị niile ọnụ na-eru n'okwu n'obodo Ọba, ma ndị igwe ma ndị eze ma ndị kanselọ ma ndị president generals, ndị niile bụ ndị obodo Ọba, ndị ọnụ na-eru n'okwu, ana m asị na ọ bụ ihe dị ezigbo mkpa na unu ga-atinye ọnụ n'okwu ahụ, maka na ụdị ozi dị otu a abụghịzi taa ka anyị malitere nwetawe ya ebe a. O teela aka anyị malitere hụwa ụdị ozi dị otu a na-efepụta n'efere mba ụwa, bụ ozi na-egosi otu okwu a akpụ n'ọnụ n'obodo Ọba, ndị na-atụ aka na ha zụrụ ala n'obodo Ọba, ndị resịrị ha ala mechaa weregharịkwa ya bụ ala esewe okwu wee na-ajụ ọsọsọ n'obodo Ọba ka ndị mmadụ na-azụ ala n'ala Igbo. Kedu ihe mere na ụbọchị niile ọ bụrụ na Ọba ka a na-ekwu okwu ya, ụbọchị niile ọ bụrụ na obodo Ọba ka a na-ekwu okwu ya? Wee na-ajụ unu amakwana ihe dị otu a nwere ike ịchụ mmepe ọsọ n'obodo? Ihe dị otu a, okwu na ụka dị otu a, nke a na-anụ ụbọchị niile kwa mgbe a na-anụ na onye azụrụ ala n'Ọba emecharịgharịa ya bụ ala resinye onye ọzọ, onye nke ọzọ zụrụ ala n'Ọba emecharịgharịa ya bụ ala resinye onye ọzọ. Unu amakwana ụdị ihe dị otu a nwere ike ịchụ mmepe ọsọ ụkwụ eru ala n'obodo? Ka anyị tụlekena ya nke ọma. Obodo ọbụla ị mara mepere emepe tata, obodo ọbụla ị ma a na-akpọ township, city, na-ekwo ekwo n'azụ ka ahịa, ọ bụghị ndị nwe obodo ahụ mepere ya, ọ ndị mbịambịa bụ ihe na-abịa zụrụ ala, rụọ ụlọ, mepee azụmahịa, mepee biznes, obodo a na-emepe. Mana mgbe a na-anụzi ozi, mgbe akụkọ niile a na-anụzi maka obodo gị bụ na onye nke azụrụ ala n'obodo gị eregharịa ya resinye onye ọzọ, onye nke ọzọ azụkwa ala n'obodo gị eregharịa ya resinye onye ọzọ, akụkọ karịrị, ndị ya bụ ihe merela n'obodo Ọba karịrị. Kedu ihe unu na-eche na ndị ọzọ ga-akpọ obodo unu? Kedu ụdị anya unu na-eche na ndị Igbo ndị ọzọ makwanụ ndị Naijiria ndị ọzọ ga na-eji ahụta ndị obodo unu? Kedu ụdị obi unu chere na ndị mmadụ ga na-aka ịbịa na-azụrụ ala n'obodo unu ka emepe obodo, ma ọ bụrụ otu a ka unu si eme ndị mbịambịa bịara n'obodo unu? Wee na-asị ndị ọnụ na-eru n'okwu, unu tinyekwa ọnụ n'okwu a. Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo sikwe na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo na-akpọtụ kamgbe ụnyaa, bụ ihe onyonyo a ị na-ahụ ebe a na-egosi ụlọ a na-agba ọkụ ma na-akwari ya. Dịka ha siri wee kwuo, ha si na onye nwe ya bụ ụlọ bụ otu nwa amadi akpọrọ Ebuka, bụ onye nke ha kọwara dịka onye isi ndị otu Soludo, bụ otu ama dịka ndị aka odo, ndị ọrụ Soludo. Dịka ha siri wee kwuo, allegedly asị na ya bụ Ebuka na ndị gọọmenti steeti Anambra achọpụtala na ọ bụ otu onye n'ime ndị na-akwado ma na-ahazi ndị omekome, ndị ntọ na ndị ori, ndị na-enye nsogbu na steeti Anambra. Gọọmenti ewee dara ụlọ ya wee kurie ya pịapịa. Ka anyị nyoo anya n'ihe onyonyo nke ahụ na nkenke oge ka m pụtakwanụ. Akwa ikirichala nke ahụ. Na nkenke oge, o nwere otu ihe onyonyo fepụtara site na ụlọ ọrụ ndị ọrụ Udogachi, bụ ebe ha ji wee mere ụlọ mkpọrọ, ebe ha na-awụkonye ọtụtụ ndị mmadụ ndị ha jiri eji, ma ndị mere arụ ma ndị aka ha dị ọcha. Ebe ya bụ ihe onyonyo si wee pụta bụkwa n'otu ụlọ ahụ, bụ ebe ihe onyonyo nke ọzọ nwanne anyị nwoke bụ Harrison Gwamnishu zipụtaburu ọnwa ole na ole gara aga si wee pụta, bụ ebe ọ nọ na-ajụ kedu ihe kpatara ndị ọrụ Udogachi ga na-awụkonye igwe mmadụ ha otu ahụ n'otu ebe ndị ha jiri eji, ma ndị ezinụlọ ha mara na eji eji, ma ndị ezinụlọ ha na-amaghị na eji eji, na-awụkonye ha otu ebe, na-enyefeghị ha n'aka ndị ọrụ uwe ojii, ma akpọghịkwanụ ha gaa ụlọ ikpe ka ekpe ha ikpe. Na-etufughị oge, ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke fepụtara ugbu a. Ka m pụtakwanụ. Everybody is talking, nobody is talking.
How long una don dey here? Since 3 days now. Since Wednesday. Since Wednesday. How many days? 3 days. 3 days now. Today make 3 days. Today make how many days? 3 days. Who is the oldest person? The oldest person is up to 1 month. Who is the person? He's inside here. Then the second oldest? 2 weeks. Yeah? 2 weeks. The third oldest? How many days? Wednesday. But those people that were up to 2 weeks and 1 month, today is Friday. Yes, sir. ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge ihe onyonyo ọzọ anyị ga-enyokwa anya na ya bụ ihe onyonyo si na obodo Nnewi wee pụta n'ahịa ama dịka Oriagbo nke nọ na ya bụ obodo Nnewi, ebe otu ụgbọala Lexus nwere ihe mberede okporo ụzọ ma kwuo bee na ebe ndị mmadụ na-azụ ahịa, ebe nwechara ụlọ ahịa kọntena nke ama dịka kọntena shops, wee sụọ ndị mmadụ sụkọnye ha n'ime ya bụ kọntena. Na-etufughị oge ka anyị nyụ anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. N'Oriagbo kita n'ihu shop anyị ka ya na-eme kita n'ụwa n'ihu shop anyị kita. Antị ndị mmadụ nọgasị na shop anyị kita, ndị mmadụ nọ na moto ahụ. Mmadụ na-atụlụ n'ime shop ahụ, ma mmadụ driver apụtago na moto, ndị nọ n'azụ moto apụtago, mana driver apụtabụ n'azụ moto. Kọntena niile n'ebe a kịta kulisiri akuli, ndị mmadụ na-ebe n'ime kọntena a, ndị nwe bụ onye abụzọpụta n'ime kọntena a kịta nụwa. Mmadụ niile ka na ebe a kịta nụwa. Ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ka na Instagram ka na-ahụhụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.